n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụbọchị nke ikpeazụ na afọ 2023. Tata ka na-emekwazi nnukwu mmemme nke eji echeta ezinụlọ dị asọ. Anyị na-ekene Chineke maka ngọzi ya niile, maka ịfụnanya n'ebe anyị nọ, maka odudu odula anyị bido na mbido afọ wee luo na ngwụcha ụbọchị nke afọ n'ụwa. Ụmụnne m na Kristi, ọtụtụ ndị mmadụ chọrọ ịdị ndụ wee lute n'ụbọchị tata, mana ha adịghị. Mana Chineke menyela anyị niile anyị bụrụ ndị dị ndụ na anyị ndị dị ndụ. Anyị wee na-ekene ya n'ụzọ pụrụ iche, wee na-ayọ ya ka ọ nọnyere anyị ka afọ 2024 nke anyị na-akwado ịbanye maala anyị mma. Anyị erunyekwazi ụmụnne anyị ndị ọzọ niile ndị rapụrụ ụwa n'ụwa n'afọ 2023 n'ụwa, na-ayọ ka Chineke nabata mkpụrụ obi ha na ndokwa. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja Mass n'ụwa, ka anyị natazia n'isi ala runye Chineke ebumnobi ndị ahụ niile. Anyị na-erunye n'aja Mass n'ụwa n'ụzọ pụrụ iche nwanne anyị nwoke Ime Okeke, na-ayọ ka Chineke nabata mkpụrụ obi na ndokwa. Anyị na-erunyekwazi ya maka nchekwaba n'uduru nke Chineke n'ezinụlọ Chibụzọ Nweke. Na-erunyekwazi ya maka ezumike mkpụrụ obi Margaret nwanyiri ụba Egwem. Na-ekenekwazi Chineke maka wedding anniversary, alụmdi na nwunye nke Tony na Tina Nnadi. Anyị na-echetakwazi Ada Umeọzọ, onye na-eme birthday ya tata, na-ayọ ka Chineke gọzie ndị a niile, ya na ka mkpụrụ obi ndị niile rapụrụ ụwa n'ụwa ka mkpụrụ obi ha zuru ike na ndokwa. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ụmụnna m, na-emehiela m nke ukwuu site n'echiche na okwu n'omume, na site n'ịrapụ ezi omume kwesịrị na m ga-eme. Site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasịrị ukwuu, nye ka m ji ayọ Maria dị ngọzi, Virgin ọ bụ, na ndị mmụọ ọma na ndị nsọ niile, na ụlọ ụmụnna m, ka unu rịọbara m sebụrụwa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe.
ekenenu kasenu. N'ihe ha na-asọ Chukwu. Anyị ekene gị n'ihi nnukwu ebube gị. Anyị ekene gị n'ihi nnukwu ebube gị. Chineke anyị, igosila anyị ụkpụrụ chara acha nke ezinụlọ dị asọ ka ọ bụrụ ihe kwesịrị nṅomi. Anyị na-arịọ gị, biko site n'obi ọma gị, were udo nke ezi omume na ịhụnanya jikọ ezinụlọ ọbụla bi na nkewa, ka ezinụlọ anyị biri n'udo na ọṅụ nke ga-amịtara anyị mkpụrụ nke ndụ ebighị ebi. Anyị yọrọ nke a site na dị nwa anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọrọ otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Siriak. Onye nwe anyị na-esi ụmụ enye nna ha ugwu, na-ewelitekwa elu ikikere nne nwere n'ebe ụmụ ya nọ.
onye ọbụla na-enye nna ya nsọpụrụ na-akwụ ụgwọ dịrị njọ ya. Onye na-enye nna ya ugwu dị ka onye na-ekpokọta akụ na ụba. Onye ọbụla na-asọpụrụ nna ya ga-enwe aṅụrị n'ụmụ nke ya. Oge ọ rịọrọ arịrịọ, a ga-aza ya. Onye na-enye nna ya nsọpụrụ na-ebi ogologo ndụ. Onye na-eme ka obi dị nne ya jụụ na-ehubere onye nwe anyị isi. Nwa m, nyere nna gị aka mgbe o mere okenye. Akpasukwele ya iwe na ndụ ya. Asịbedị na echiche ya ezukweghị oke site na nka, gosi ya ebere. Ejile n'ihi ahụ ịdị ike na ikikere nwere were eleda ya anya, maka na adịghị echefu ihe ọma emere nna echefu, kama ọ ga-abụ ihe a ga-eji akwụ ụgwọ dịrị njọ gị. Okwu nke ose bụrụ ụwa. Ngọzi ga-adịrị ndị na-atụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi ga-adịrị ndị na-atụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ike aka gị kụtara ka ị ga-eri. Aṅụrị na-aga m n'ihu ga-abụ nke gị. Chukwu egwu na-eso ụzọ ya. Nwunye gị ga-adị ka osisi vaịn na-amị mmemme n'ime ụlọ gị. Ụmụ gị ga-agarube oche nri gị dịka ome osisi oliv. Ngọzi ga-adịrị ndị na-atụ Chukwu egwu na-eso ụzọ ya. Otu a ka a ga-esi gosi onye na-atụ Chukwu egwu ka dị nwelu si na Zayọn gọzie gị ụbọchị ndụ gị niile. Ndị na-atụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Kolosia. N'ihi na unu bụ agbụrụ Chineke hụtara ahụta na ndị dị nsọ ọ hụrụ n'anya. Yikwasịnụ obi ebere, obi ọma, obi dị umeala, ịdị nwayọọ na ogologo ntachi obi. Na-edinụ ihe ibu unu na-eme unu eburukwala mmadụ ibu unu ihe ọjọọ ọbụla n'obi. Na-agbagharanụ ibu unu mgbe ọbụla ha mejọrọ unu, dịka onye nwe anyị si agbaghara unu mmehie nke unu. Ma nke kachasị nke n'ezi omume niile ndị a bụ yikwasịnụ ịhụnanya, nke bụ ihe nkekọta, nke na-eme ka udo zuru oke dị n'etiti mmadụ ibe ya. Kwenụ ka udo ahụ Kristi na-enye bụrụ ihe na-achị obi unu, n'ihi na ebe mere ka unu soro bụrụ akụkụ otu onye ahụ, akpọbatala unu n'ime udo ya ahụ. Na-ebinụ ndụ ekene, ka
ka okwu nke Kristi were uju akụ na ụba ya niile biri n'ime unu. Werenụ amamihe zuru oke n'ezi arụ na ibu unu ihe, na-adụrịkwatanụ ibu unu ọdụ. Werenụ abụ ọma na ukwe na abụ si n'ime mmụọ unu pụta na-enye Chineke ekene. N'ihi na amara ya na ihe ọbụla unu na-eme, ma ọ bụ okwu ma ọ bụ ọṅụ ma ọ bụ ọrụ, na-emenụ ha niile n'aha Jesu, na-enyenụ Chineke Nna ekene site na Kristi. Ndị bụ nwunye, na-edo n'onwe unu n'okpuru di unu. Ndị bụ di, hụnụ nwunye unu n'anya. Unu enwela obi ilu n'ebe ha nọ. Ndị bụ ụmụ, na-aṅanụ ntị n'olu ndị mụrụ unu, otu o kwesịrị ndị Kristi. N'ihi na ime otu ahụ na-atọ Chineke ụtọ. Ndị bụ nna, unu akpasuru ụmụ unu iwe, ka a ghara igwu ha na ịgba mbọ ime ihe dị mma. Okwu nkọsabụwa. Ka udo Kristi ehiwa n'obi unu, ka ozi ahụ Kristi ziri bịa n'uju biri n'ume unu. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'Oziọma dị nsọ nke Luku dere. Mgbe oge zuru ime emume ngwụcha dịka iwu Mozis siri kwue, Josef na Maria kuru Jesu gbago Jerusalem ka e wee chee ya n'ihu nke Onyenwe anyị, n'ihi na e dere ya n'iwu nke Onyenwe anyị sị, nwa mbụ ọbụla nke bụ oke a ga-edo ya nsọ, iji ya wee gọrọ Onyenwe anyị. Ha jikwara nduru abụọ ma ọ bụ ụmụ kpalakwukwu abụọ chụọ àjà dịka e tiri ya n'iwu nke Onyenwe anyị. N'oge ahụ, e nwere otu nwoke bi na Jerusalem, aha ya bụ Simon. Nwoke a kwụbara aka ya ọtọ, bụrụkwa onye na-atụ Chineke egwu. O nwekwara olileanya, nọrọkwa na-eche nche mgbe a ga-abịa ịzọpụta Izrel. Mmụọ nsọ dakwasara ya. Mmụọ nsọ merarị ka ọ mata na ọnwụ agaghị eru ya aka, wee rue mgbe ọ ga-eji anya ya hụ echiri echi nke Onyenwe anyị. Site na nkwali
na ududu nke mmụọ nsọ, nwoke a batara n'ụlọ nsọ. Mgbe nne na nna nwatakịrị ahụ bụ Jesu kubatara ya n'ụlọ nsọ ka e mere ya omenala dịka iwu Simeon kwuru ya n'aka, wee kelee Chineke sị, Onye nwe m, ugbu a ị nweziri ike izila nwa odibo gị n'udo, imezuera nkwa i kwere m, n'ihi na anya m abụọ ahụla onye nzọpụta ahụ idoziri chee n'ihu mmadụ niile. Ọ bụ ihe ndị ọgọ mmụọ ji ahụ ụzọ, na ebube ndị nke gị bụ Izrel. Ihe niile Simeon kwuru banyere nwatakịrị a bụ Jesu gbara nne na nna ya gharị. Simeon gọziri ha, wee gwa Maria nne Jesu sị, lee anya, edola nwa nke a maka ọdịda na mbilite ọtụtụ mmadụ n'Izrel. Ọ ga-abụ ihe nrịba ama nke a ga-ajụ ajụ, ka e wee kpughee echiche nzuzo dị ọtụtụ mmadụ n'obi, ma mma agha ga-adụwa gị obi. Ma e nwekwara otu nwanyị na-ebu amụma, onye aha ya bụ Ana bụ ada Fanuel, onye si n'ebo Asha pụta. Nwanyị a aghọọla agadi, mgbe ọ tochara agbọghọ bịa lụọ di. Ya na di ya biri naanị afọ 7 tupu di ya nwa. O wee bụrụ nwanyị isi mkpe. Ugbu a ọ gbaala 84. Ọ naghị apụ n'ụlọ nsọ, ebe o ji ekpere na ibu ọnụ na-efe Chineke ofufe abalị na ehihie. N'oge ahụ, mgbe nne na nna Jesu na-eche ya n'ihu Chineke n'ụlọ nsọ, nwanyị a batara ikele Chineke, wee kọrọ ndị niile na-ele anya mgbapụta Jerusalem akụkọ banyere nwata ahụ. Mgbe di na nwunye ahụ mezuru ihe iwu Onyenwe anyị kwuru na a ga-eme n'ụlọ nsọ, ha laghachiri Galili ruo obodo ha bụ Nazaret. Nwata ahụ wee na-eto, na-esikwa ike, bịakwa jupụta na amamihe. Amara Chineke nọnyere ya. Oziọma nke Osebruwa. Amen. N'ọnọkwe? Amen. Ka ọ dị ka ndị be anyị. Ịma na o nwere ka anyị si eme nke anyị. Nke ka unu mee? Okay. So, anọ m ya ụkwụ na-abụ. Anyị na-ekene Chineke
maka ngọzi ya niile, amala ya mbunye enu, ihe niile nke o ji achọ anyị mma, ọkacha nnọnyela ọ nọnyela anyị bido na mbido afọ 2023 ụmụnne m ọdịrọkwa n'izi, maka na ọ bụ na efu ihe ọtụtụ ndị mmadụ gabigara, ọtụtụ nsogbu ebe niile dị na ịmalụ na onye larụla ụla teta ụla nọ nnukwu ihe ọma mere na ndụ ya. Ya bụ na anyị na-ekele Chineke. Anyị nọ na ngwụcha afọ, enwe m ndị na-agwa okwu n'ụtụtụ mza happy new year, and ihe njikwa happy new year bụ na ama m na Chineke fugolo anyị n'anya wee dulu anyị tata ga-afụgide anyị n'anya, anyị enwe ike nwe gịnị, anyị enwe crossover. Ya bụ anyị ga-enwe ya bụ crossover wee nwee ike zute amala Chineke. Ya bụ nọọ ngọzi ka Chineke nyere anyị. Ya bụ ka anyị bụọla ya bụ obele ụnụ mana mụ na ukwe na-eme, so ebe ọ bụ na nwere deadlock unu enyelụ m aka. Omemma nara ekene dị mma, omemma nara ekene, omemma nara ekene dị mma, omemma biko nara ekene. Omemma nara ekene anyị, omemma nara ekene, omemma nara ekene dị mma, omemma biko nara ekene. Omemma nara ekene bụ, omemma nara ekene, omemma nara otito bụ, omemma biko nara ekene. No one can join the man of Carabia. Thank you. Nabuna all the ma because na Augustine there saw that he who sings well prays twice. No nobuna na bulu Chineke abụ no be ekpele nke bụ ka ọ na-ekpe. Onya bụ nyamela ji abụ ekele Chineke mgbe niile so that the prayers will be multiplying. Nyabu tata ka anyị na-eme nnukwu ncheta ezinụlọ dị asọ. Anyị nwere obele nsogbu n'ihe ọgụgụ anyị gụrụ maka na ihe ọgụgụ a nwegasịrị ABC mana nke Igbo nwere sọsọ ofu mkpụrụ, mana nke oyibo nwere so na in most churches ihe ọgụgụ agụ na nke mbụ na nke abụọ dị iche, because na nke mbụ ewetara ya na I think Genesis, mana nke anyị wetara ya na Sirach. So nke Igbo nwere sọsọ 1, mana ndị nke ọzọ nwere ABC. Mana efugo na ọnya bụ ọlụ fada, because etu ihe ọgụ chenjiri okwuchukwu ga-ebe gịnị ga-echenji automatically ka o wee nwee ike banye. But in all and all, enwere ofu nnukwu nkụzi Chineke na-akụzili anyị niile tata bụ Feast of the Holy Family. Holy Family is no longer so. Now,
ajụjụ anyị ga-ajụ bụ kedu ihe ụka ji tinye Holy Family number 1 na the last Sunday of every year, and kedu ihe ụka ji wetie Holy Family ozugbo amụsịrị nwa bụ Jesu, ụka tinye ezinụlọ. Nnukwu ihe abụọ bụ onyinye Chineke nyere ụwa bụ nke mbụ onyinye ụkọchukwu, nke abụọ onyinye ezinụlọ. Ya bụ nnukwu onyinye. Mgbe ọbụla ekwensu kulili ndị ụkọchukwu, ịma na ndị nke Chineke enwe n'ọgbaghara. Mgbe ọbụla ekwensu mebikwazila ezinụlọ, ịma na nsogbu dị. Anọ nya ka a na-anụ ihe a because na akwụkwọ nsọ si that the gates of the nether world will never destroy it. N'okwu ọbụla etu ọbụla Chineke si dobe ihe na-etu a ka ọ ga-eme gịnị ka ọ ga-adị. Na ọnụ ụzọ ọkụ mmụọ amemenyụnata ya. Ya bụ na nnukwu onyinye Chineke nụ, onyinye ụkọchukwu, onyinye ezinụlọ, ekwensu na-eje na ya na-agba mgba mgbe niile ka ọ dị sure na aghasasịrị ya. Now, ụkọchukwu ọbụna anyị gụrụ ihe ọgụ nke mbụ from Genesis, anyị ga-afụ maka Abraham. Abraham, the first major blessing, even though na Abraham na Chineke na-akpa nkata ọfụma, mana ofu nnukwu ngọzi Abraham nwetara n'aka Chineke bụ mgbe Abraham zutere Melkisedek. Abraham ezute Melkisedek. Abraham sebulana n'iru Melkisedek. Kedu ihe o ji sebulana? Ihe o ji sebulana bụ na Melkisedek is the high priest of the time. Onye na-eme anyị na-agụ n'egwu asị, ịbụ ụkọchukwu ebebe, ịbụ ụkọchukwu n'usoro nke Melkisedek. Ebe ahụ ka o si. N'ịbụ ụkọchukwu ebebe n'usoro nke Melkisedek, because he is the messenger of God. Even though Abraham na-afụ Chineke because God messages Abraham. Mana nke Abraham zutere Melkisedek, Abraham yọkwazile ekpere n'aka Melkisedek, and Melkisedek blessed him. And the blessings of Melkisedek continued. Enwere mgbe ụfọdụ sometimes we neglect the blessings of God. Echeta m when I was still in Nigeria, enwere one young man mbịa na nke ya, mara m mekwubughị ha ebe a. I came to his house. He was a very young boy at the time, and he was so progressive. N'Enugu, then he has already bought a house na Transekulu. Things, life was just so smooth for him. Now I said, okay, now, I was just praising him. I said, Father, that I'm confusing him. Oh, okay. So, confused. Awesome. Now, every morning, ya na-eje morning mass. And then, at the end of the mass, every minute, the Lord be with you. And also with me. Then, asimia ka Chineke jikere na gozie gị nna na nwa na mmụọ nsọ. Ọsị ya ebe dị esie. Ya kwụcha mee n'afa nna, tinye n'obi ya, tinye n'aka ya, tinye na mọzụl ya, tinye na brain ya, maka ọsị ya ga-ebu ụzọ kwụọ ya na brain ya. Ya kwụcha na brain ya, ya etinye n'obi ya, ka Chineke nye ume obi. Then ya tinye nke ọzọ n'aka ya, ka aka ya wee sie ike lụọ ọlụ. Ịma na onye ọ na-efe Chukwu ka o si megene, ka o si ghọta maka Chukwu adị omimi. Ọ sị ya bụrụ ụzọ kwụọ na brain ya, ya kwụcha na brain ya, ya etinye na heart ya, ka onye ume then ya etinyezie n'aka. Na nkwụchazie ka Chineke gọzie ya, ya pụọ. Na ọ ngọzi ahụ m nyere ya n'ụlọ ụka ka ya ji eme gịnị, ka ya ji alụ ọlụ. Ọ sị m so na success ahụ m fụrụ, that I shouldn't be confused except na m amara ihe m na-ekwu n'ụlọ ụka. Ọ bụrụ nke ihe eme ificha ọnụ gị jewelu.
ntewele onwe m ọ sị m except na mama na m na-ekwe ha na na-eteke serious na mpụtasị m ya ka Chukwu gọzie gị nna na nwa na mmụọ nsọ Chukwu agọzibezie m nwa adịbazie surprise na Chukwu na-agọzie. Why would I be surprised? Nwanne ka ya na-abịa n'ụlọ ụka. And so the same blessing ka Melchizedek nyere Abraham. Abraham took those blessings. When I the structure, because he didn't I will still get back to Sirach. He didn't go say the structure of a family. But Abraham, God made promise to Abraham. No more the stars in the sky. Abraham kweta. Keduzi ụmụ. Abraham enwe nke onwe. Anọkata Chukwu ekwekata ya. Chukwu sị Abraham sị ngwa no problem. Ka ya weluzie nwa odibi emelụ nwa. Chukwu sị mba, ya ga-enye gị nwa. Kedu mgbe a na-agụ ya ga-enye nwa? Agadi nwoke. Na-achụ 90 years. Nwunye ọ dị one? 80. Mgbe agwa Sara na ọ ga-amụ nwa, Sara mụba amụ. Sị onye gono na-agwa mmụ nke a. But remember, n'ihe nọ na faith bank Bible, for nothing is impossible with God. Because God does not operate in time and space. Time and space is a human creation. God is the creator of time, and God is the creator of space. Ihe ni na mezuo na ndụ Abraham. Ewegosi anyị Isaac, Abraham na Sarah. Mecha the same child ahụ Chineke nyelie ka Chineke si ya wele eme gịnị jee chụọ aja. N'ihe ọgụ nke abụọ ya wele jee chụọ aja. Abraham kuru nwa nwanụ jee chụọ aja. One connection, one good thing Abraham did was he instilled faith in that child. Ọzụzụ a na-azụ nwa. Faith in that child. Elutebe a ga-achụ aja. Abraham were nwa nwa sị Chineke ebe ọ bụ na gị nwanyelụ m gị nwa chọrọ iwelụkwa onye ka m bụ na-ajụ onwe m ọ bụ na ị bụ Abraham gịnị ka ihe eme ofu mkpụrụ ahụ Chineke nyere gị ndị be anyị na-akpọ ya sị na ofu anya ji isi ụgwọ na ịma gị nwere ofu anya adị ihe mezi na ofu anya nke fọrọ afọ ebe ọnụ ụgwọ ka ijizi isi maka isi ka ihe ya ozi onye kpụrụ isi so ofu mkpụrụ ahụ o nwere enwe ka si ame gịnị he had faith, he did it. And ịbịakwa n'ozi ọma egosikwa anyị sacrificing your children to God. Egosi anyị Jesu, Joseph na Mary ha mụrụ nwa. One of the foremost things ha mere bụ ikuru nwa ha megịnị kutelu Chineke, sacrificing him to God. And then we put it side by side with parents of today. And netu aka anyị ga-esi na-akụzili ndị mmadụ. Onye Chineke nyelu nwa mana ọ zụrụ nwa ahụ n'egwu Chineke, onye ahụ mejọrọ nwa ahụ. Onye Chineke nyelu onyinye nwa ana ọ zụrụ nwa ahụ n'egwu Chineke, onye ahụ mejọrọ nwa ahụ. Onye ahụ emejọrọ onwe ọ nwatakịrị ahụ. Because that child cannot be without God. I know sometimes in the Bible, or not in the Bible anyway, we are more religious than some of these people. I will go in situations, some encounter, and then mother say, I don't want my child to be very religious now. And say, why? No, religion is something very complicated. So I want my child, when my child grows up to 18, then he can decide. She can decide on if she wants to be religious or if she doesn't want to be religious. And say, that's a beautiful thing. It's a beautiful thing. You just said something wonderful. And say, then, are you taking that child to school? I said, yeah, he has to go to school. Say, no. Allow him or her to be 18, so that when he gets to 18 or she gets to 18, then she will decide if she will be a medical doctor. Yeah, because although 18, Odia can decide if sometimes we place priority
on artificial things for our children more than we place on godly things. Anya de nwefe akpọta ha Sunday school. Anya de nwefe ekpekpele with them. Mana elu eje exercise ke mu ihe a na-emeketa. Every child is enrolled, or most children, ndị nke swimming, ndị nke basketball, ndị nke volleyball, ndị nke different sporting activities. And these sporting activities, they are fine. Mana gịnị ka anyị na-eche n'isi anyị mgbe anyị na-etinye? Anyị na-eche n'isi anyị that when these kids grow up, then they will be rich. Onye na-atụ basketball ọkwa o ji ego. Onye na-agba soccer ọkwa o ji ego. Onye na-eje ụka o ji ego. So we place priorities on ihe ndị ahụ niile, and we don't count about God. And we miss the track if these kids are not brought up in the way of God. We miss a huge track for them. Because when the chips are down, that's when you see the importance of God. One is shake. And it's so rocky in life. And that's why you cannot do without God. The best and the greatest gift you can ever give to your children is to bring them up in the word of God. Forgiveness. Family is the greatest gift God has given to humanity. Okay, for family again. Your family is everything you've got, whether you like it or not. Is no noge. You can have thousands of friends. In the passage of your life, you have encountered so many people who are your friends. But in the passage of time, Hanapo. And Hanapo, ndị ọzọ gị na-eme gịnị anabata. Ndị ochie na-apụ, ndị ọzọ na-eme gịnị anabata. Ndị ahụ niile pụsịa, ndị ọfụ abata. Mama gị, ịma since 50 years ago, ọ ka bụ mama gị. Ọ pụọ na? Enwere ebe ọ na-eje. Those ones are permanent. Friends are very temporal. They can disappear in the next minute. But family is permanent. And why it is permanent? Then when blood that flows, that connects all of you, machoro. Onye bụ papa gị 20 years ago, okay, papa gị. We like it, okay, papa gị. And has to be your father until geneme ida. Onye ka akwụkwọ nsọ just say, onye ọbụla sọpụrụ nne ya, onye ọbụla sọpụrụ nne ya. You have to respect your father, you have to respect your mother. There is no gift you have that is greater than family elsewhere. And there is nothing anybody can do for you that will be so big to reject your home. Your home is who you are, and that is what made you, and that is what will continue to make you. That's what it is. But sometimes unforgiving spirit is loaded in us. We don't forgive. We hold it. And sometimes in our heart, a plant here, the seed of unforgiveness. A plant here, you will ezbo flower, ezbo soil. Then you will manure. Every day. And can you say manure? And we're robele problem of napotano. You will look at problem. You can never have planting in Kembo. You need load it up. You need load it up. You need load it up. And the more you load it up, the more hatred your heart becomes. Forgiveness remains the key. Forgiveness. And without forgiveness, family cannot stand. There a series of situations at different homes. And when they had when they had a bazi, when they had one they had woke, one they had one near that cousin, you will hear 2 4. When they had a when you had diha, neha,
they don't talk. Another Koka Jeremiah died. The need to reconnect with your home today. There is no politics in family. I tell people sometimes we bring in politics. And what are politics now? Family is a place of love. It is not a place of politics. Onye chime politics, ya jebe na government. Even na government you do politics, but not in family. Because I remember one of my friends, he had America very early, or he came to America very, very early. Then eventually, before he left. So when he left, came here like every other person, hoping to inweta akwụkwọ and all that, but it didn't work out for him the way he planned. Then, having stayed here for 10 years, 20 years, not going back home, without him. He was trying, sending money, and then I go back to telephone before he went to my phone. We kwuo I get chelo na be gwim. They tell you in time. But he was the first one. Was there na one? E jeze chelo no dozia no dezia before ikpokwazie we buru phone or debazia. Eventually mgbe Skype portal. Ya no me abidozie mgbe ahụ na afto mana ụmụaka na-eto. The wife was nurturing them. Mago mgbe ụfọdụ nyanwa na-ekwuzi nke a mara mma eziokwu ma gị mana akọba ọnụ eziokwu ada adịcha n'ọnụ a na-akọ akọ mana o si na ọ na-abụ ya weta ego mgbe anyị na-esi ndị n'aka nwunye wele ego nye ụmụaka si na ọnya bụ nwunye wetara ego mana mara mma nke ahụ bụ eziokwu gị mago edozibo okwu. But anyway, the whole thing na-emezi na-eme maga esemokwu ma ndị nọkwa America na-alụ ha akọlụ nwunye na ya na nwaanyị bi na America ịmaga akọlụzia ma ndị ba ya onye kọlụsi n'elu onye kọlụsi n'ala and all that, animosity all over the place. Eventually the woman came to America. Ụmụaka etokwuo na bilikwu obodo oyibo kwu on their own. Nwekwu access. Ụmụaka keta dị very sharp. Before you know it, they were citizens of all over the world. Came to America. Saw their dad the first time. Man, animosity, Erika. The issue bo nyana wunye kane senaboku because kawunye biazile here. They couldn't even stay because after 27 years they couldn't even connect with each other. They decided to separate, not divorce, but separate. Mano maka biazile neba because of that animosity and separation. Onye nwa megene nwa ji nwa jidesi ụmụ ya ike. Na ịgbago okwu ọnụ nke ọ bụ na ọnya nwe nyama nwa. So nke nwoke na-agba nịga. Nsị nwoke m wepụ politics in your home. Don't compete with nobody. Don't compete with nobody. What is in a family is love. Nsia ino bogo ụmụaka gị na nwunye gị maka anọgide nwebe ha nụrụzie nyanwa na onwe esikwo nshọtụ na ya chọrọzi onye anwụọ onye mana ire atakasị onwe gị arụ adịrị ya mma. Nsia welu ego dobe iwelu ego ahụ niile nkala niile anọghị n'ahụ tinye na akpa gị. And don't go into fight with these children. N'ebe nwunye gị nọ maka ọnyanwe ha nyanwa zụ ha brain niile nọ ha n'isi bụ brain ya brain ga nọrọ ya. Don't compete na ihe ụmụ gị ga-eji wee malụ na edi na existence. Abụrụ kwa ụbọchị ọkpọ gị esi mama ha sị mama ha asịrọ mama ha sị mama ha asịrọ ikwuo mama ha sị mama ha asịrọ they will hate you more. Rapụ nne ha ọkwefuru nne ha ọ nke ha ana ebe nne ha nọ bụ ebe a. Show these children how much you love them. Show them how much you love them. Do it over time. You see, that these children will reconnect to you.
And that's how they started it. And kita ụmụ ya ha bịa oge America, ha bịazie America ya na ha nọdụ. Now I asked him, compare yourself at that time in na-anụ ọgụ with ụmụaka na kita gị na ha dị mma. Mgbe ọ na-anụ ọgụ, mgbe ọ na-efi arụ ya na-atakasị, ọ na-aba mba, ọ na-awụ n'elu, ọ na-etikasị, the voice was never good. Mana as soon as ya na ụmụaka connected and they can have conversation, nwunye nwoke can come, nnukwu nwaanyị kpọtara ya nwunye, and if the pride of a father. Show enormous love in your home. Let forgiveness be the key. Today, family remains the bedrock of the church. Ka Chineke gozie ezinụlọ anyị, ọkacha nke anyị na-achịzọbanye ụkwụ n'afọ 2024. Ka ezinụlọ anyị dị mma, ka amala Chineke baala anyị ụba site na Kristi Onyenwe anyị. Ekwem n'otu Chineke, onye mere n'igwe na ana n'ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu Onyenwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya amụ, eme ihe eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nne Chukwu, na ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwanyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa. Ekpere nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị bụ ụmụ odibo gị agbakọtago ọnụ iji ewere onwe anyị welukwazi ezinụlọ anyị runye gị n'aka. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị. Nwere m ihe dị gị mma, enye gị onwe m, were m ihe dị gị mma. Were m ihe dị gị mma, enye gị onwe m, were m ihe dị gị mma.
were m ihe dị gị mma enye gị onwe m were m ihe dị gị mma. ka natazie na isi a na-arụnye Chineke bụ n'obi ndị ọzọ. Ihe ndị a niile ka yọ ma kwere na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụpụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Chineke nna anyị, ihe ọma niile na-esite n'obi ọma gị ebido na-enwetakwa ịdịzu mma ha site na gị. Ugbu a bụ oge anyị ji ọṅụ eme emume nne nke Chukwu dị asọ. Biko mee ka otu anyị si eto gị na mbido nke nzọpụta anyị bụrụkwa otu anyị ga-esi ṅụrịa nnukwu ọṅụ mgbe ị ga-emezuru anyị ihe niile n'ala eze gị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụlọ welite n'obi ya nọ. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa, n'ihi na ihe omimi nke okwu emere ahụ enyela anyị nghọta ọhụrụ banyere ebube gị, ebe anyị kwenyere na Chukwu bịara n'ụdị a na-ahụ anya, ka anyị si na ya jupụta n'ịhụnanya maka ihe mmụọ nke anyị anaghị ahụ anya. N'ihi nke ya, anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna anyị dị nsọ, ezie sọ gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ ka ido onyinye ndị a nsọ terukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya ya n'ọnwụ, nke o jiri aka wee nara o were achịcha nye gị ekele na otuto nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya ụnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe. A ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, meenụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ,
kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị, biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị na ndị mere uche gị wee keta ndụ ebebe. Ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya niilekwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ gị osebụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Ndị m na Kristi na-enu nwa atụrụ nke Chukwu, na-enu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọdori nke nwa atụrụ Chineke. Ka arụ na ọbara Kristi chekwaba anyị niile wee na ndụ ebebe.
So bring him incense, gold and might, compares as king to own him, the King of kings, salvations bring. Let loving hands enthrone him. This is Christ the King, good shepherds guide and angels sing. Haste, haste to bring him glad, the babe, the Son of Mary. This is Christ the King, whom shepherds, guides, and angels sing. Haste, haste to bring him glad, the babe, the Son of Mary. Anyị yọọ. Dị nwenụ nna dị ebi ebi, anyị ewerela aṅụrị nata oriri nke eluigwe. Anyị na-aṅụrị ikwupụta na Maria nwaanyị ahụ na-amaghị nwoke ma otu bụ nne nke nwa gị na nne nke nzukọ. Biko mee ka oriri nke anyị natara duruo anyị na aṅụrị dị ebi ebi. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Tutere Jesu. Tutere Jesu. Because second collection, kwa ya dua ina ukwe.